Inu nke na-asị na ọkụkụ nkwụ na-ebu ejite nyawere dara na-apụ. Ọkụkụ nkwụ na-ebu fụ nyawere dara na-apụ isi ajụ anya oyi. Otu ukwu otu ọzọ ezi ekwe ma ọ sị ọkụkụ nkwụ na-ebu ejite nyawere dara na-apụ. Ma ọ sị ọkụkụ nkwụ na-ebu fụ nyawere dara na-apụ isi ajụ anya oyi. Otu ọma efewa n'abalị ọma. N'ụbọchị tata ọ ya adịrị nwoke ma ọ ya adị nwaanyị mma. Onye ọ na-ege olu m biko ana m ekene unu n'ife niile nke unu na-eme. Subscribers unu na-enye, followers unu na-enye na otu nsi like. Ọ adịrị anyị mma. Onye gbuo n'aka nne ogbuo na mma, onye gbuo n'aka ekpe ogbuo na mma. A na-awara ndị onye nọ na-apụ ndụ mmiri ndụ azụ. Ataka ya azụ karịa. Obere azụ bata obere nkụ, nnukwu azụ bata nnukwu nkụ. Ọ adịrị anyị mma. Ka anyị eri abịala anyị, ife eri anyị abịala anyị. Ọ adịrị anyị mma n'ụbọchị nke tata. Ka anyị gaa n'ọsịsọ n'inu nke anyị nwe. Inu nke na-asị na ọkụkụ nkwụ na-ebu ejite nyawere dara na-apụ. Ọkụkụ nkwụ na-ebu fụ nyawere dara na-apụ isi ajụ anya oyi. Otu ukwu otu ọzọ ezi ekwe ma ọ sị ọkụkụ nkwụ na-ebu ejite nyawere dara na-apụ. Ma ọ sị ọkụkụ nkwụ na-ebu fụ nyawere dara na-apụ isi ajụ anya oyi. Ma tupu na-aga n'inu ịkọwa inu nke biko tụsaalụ m inu nke chia subscribe ma follow. Chia subscribe ma follow. Ọ mee nke nwa ka ụwa niile eji ọma ife a na-akpọ inu. Ma ọlụtụ esi ekwu ma ọlụtụ esi atụ. Biko chia subscribe ma follow. Ka anyị na-echekwa azụ n'inu nke anyị nke na-asị na ọkụkụ nkwụ na-ebu ejite nyawere dara na-apụ. Nke mbụ anyị ma ọkụkọ malụ nke a na-akpọ nyawere. Ka m kọwaa inu nke nwa tupu m kọwa ebe a na-ekwu. Ọkụkọ ya aga ọpụta onye nke ọ na-aga chekọm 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 otu isi ebe otu isi ebe otu isi ebe nke onye nwe ọkụ ọ na-asị ọkụ ọ na-ekwu ọmamụdị ọkụ ife ọkụ nwa nwere ebe ọ na-anụ ife ịtọ ife ọbọsa ịtọwa nke olie ọgbọgo ebe olie ọbọsa abọsa enwe ya na-asị ka ebe m na-apụ ụlọ ọkụ ozi na okwu bọsọ ọkụ nwa ya ejite onye nyawere dara na-apụ. Bọsa bụ nke ọkụ a na-agazi na-aga oge okwu bọsọ ezizo bata n'ọfịa ọfụ nyawere ejiri anya afụ ọkụ. Oche na ebe ahụ ọ na-eme onye nri ya aka na-eme ugbo ofe n'ihe oge ife nwa ọ bata ebe nyawere dị wee jee rie nri nyawere. Ọwa nyawere ya achụ ya chụọ ya ọgbọ ofego efego nyawere agwụgo na-achụ ya ọwụtụ nyawere awụtụ nyawere achụgide ma nwụdie rie ya. N'afọ nyawere ka ọ ya nọ isi wee jụọ anya oyi. Onye ka anyị ji esi n'afọ nyawere ka ọ ya nọ isi wee jụọ anya oyi ebe ahụ isi ajụ oyi maka o mfe ya gị na-eme ị na-eme akọgụ m inu nke ka nkọzi ebe etu esi ekwu eme ebe a na-eti ọ mfe ya gị na-eme nke nna ya lụwa gị na ya pụtasị nwa kwụsị ije abalị ịza nwere ife na-eme nya onye akwaghị anya asị kwụsị ije abalị ọ kwụsị ije abalị ka ebe ma jee ọma na-abalị ka m ji apụ ezu ọ sị nwa nke kwụsị olu ị na-eje kwụsị ị na-ezu ọ sị obike olu ị na-ezu ije abalị ị na-eje anya akwaghị ya kwụsị ịsa akwaghị anya na ya na-eji na nwere ya eme n'ọrụ nwa obodo na-afụcha nke afọ ife na nwere ya eme na-asị nna nwa m kwụsịkwa n'ife ị na-eme esi nwa ọ dị kata ya akwụsị ka ị mara kpata anyị ị na-eme nke ime nke ime nke ime nke ụbọchị na-eme kata ya ị bịakwute ndị onye ọ dị ka ọ dị oge megide ndị polisi na-achọ ewe nwere ma ndị uwe ojii na-achọ ewe nwere mgbe ahụ ị na-asị ya na m gwụkwa ma agụọ kịta nwe eji tọkọ m nyawere dara na-apụ ebe a gị anọdụ na-atụ ikikere eze ọ bụ na ya na-efodo ahịa ebe ị nọ sị nwa m ọ gwa gị agwa gị kwụsị ife ị na-eme isi na ya na-enye nna echezi anyị pọsị ọkụ nkwụ na-ebu esitekwa na nyawere dara na-apụ ma ọkụ nkwụ na-ebu fụ nyawere dara na-apụ isi ajụ anyị oyi. Biko ọ ga-adịrị anyị mma n'ụbọchị nke tata ma tupu na-aga n'imechi n'ụbọchị nke tata biko nwanne m nwoke na nwanne m nwaanyị biko tụsaalụ m inu nke chia ma follow ma subscribe ama na ịmụta obere ife inu nke nkọ ọ na-emụta obere ife biko chia subscribe ma follow ka emesịa.